Mesli batego, ebele mesli batego, mana ebele umolu ti milonia, makana batalego na kemeru, owe bule biye, wenata Nigeria.
Ibe nwanne melụ nwanne ya. Ibe nwanne melụ nwanne ya. Ibe nwanne mewelụ nwanne ya. Nwanne wee gbala ebele ama. Eji ọghọ si n'ọbụ ibe a ka ọ lụrụ n'ebe ibi erie. Jezie na Asaba. Iwuru ebe eji ọghọ lụrụ 2 decades site na ndị wee n'ime ya. Ihe nwanne melụ nụ nwanne ya ewo. Onye ori na-ezu ama agbalịsụ ya n'azụ. Ịma na onye ori na-ezu ama agbalịsụ ya n'azụ. Onye ori na-ezu ama agbalịsụ ya n'azụ. Ndị asịrị wee n'ụlọ ebele wee jebe Asaba ebe eji ọghọ lụrụ ụlọ wee gosi ya. Ebele were kamera see ya foto wee nataba Ọnịcha. Bata jụọ nwanne ya eji ọghọ na-ekene foto a ka ị nene ya. Ị mara ụlọ dị ibe a? Olile eji ọghọ ọnụ. Etu nwanne ya si wee mara na ya lụrụ ụlọ na Asaba. O wee bụ onye eji ọghọ. Ị mara ụlọ dị ibe a? Eji ọghọ wee si ebele. Ụlọ a bụ ụlọ m lụrụ na Asaba. Ego ka m ji wee lụ ya na ọ bụ ụlọ nke gị. Ebele wee sị oke ka m na-arịba Cameroon. Mana eji ọghọ nwanne m onye si lachacha ụdala ọ zụtara n'ọkpa ya zụtakwa ọzọ na nnawa Cameroon. The downfall of a man is not the end of his life. Wee luo Cameroon wee jikọba ebie wee mesie bulu ego wee nata Naịjirịa. Rapụzie nwanne ya eji ọghọ wee jebe ebe ọ gbara ala kwụsị ebe ahụ mee foundation wee shinyere ụlọ. Foundation o mere ebe ahụ bụ 4 decades. Ọrụ na-aga kitikiti gbomgbomgbo gidigidi. Ọrụ nọ na-aga n'ihu. Eji ọghọ gwara akwa alịrị weta aka n'ọrụ. Nwanne m nwoke tọrọ atọ maka na o jere Cameroon gbara ego wee nata wee lụwa ụlọ dị etu a. O wee jebe ebe dibịa ka ọ gwọọla ya nsị. Ya were isi agwọla agwọ wee nyegbuwa ebele ọ ga-abụ ọmụrụ. Ya bara na ya gbakwuolu ụlọ ya ya lụzi anya ka o wee bụrụ nke ya. Ebe o jere gosi ọgwụ ụlọ ọgwụ na-anata ọgwụ oge ji wee gbuo ebele ka ha na-anata. Moto wee nwe aksidenti n'ụzọ wee buru eji ọghọ debe.
eji ọgwụ ya bụ ọgwụ nata o nwere ihe wee buo ebele ma ebele na ebele ya gwa unu afụgibe nwanne mere ụrụ nwanne ya onye na-eme mma na-emere nwunye ya mma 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 onye bụ na matakwa na ibe dị njọ bụ arụ na ọ na-eche onye merie ka onye metara soro ihe wee na-ahụ onye nwanne ya na-ata abụ n'obi ọtazie ọbụ ọnya n'anya wee nọkwuo olu n'ime ya chọpụ gbuo nwanne ya omemjọ na njọ ya na omemma na mma ya na omemma na mma ya na omemjọ na njọ ya na nke onye metụrụ okpuru ana m eji egwu a wee na-ekene igwe na-achị obodo anyị ukwu His Royal Majesty Peter ana ukwu ọgbọle nwụnya nwa eze dike nke ndị ukwu ọbịa bụrụ omela ọra ndị be anyị o ji moto eme ọgọ igwe ma ndị be anyị ji maka ọgọ ọ na-eme wee gwa onye omela ọra be anyị maka na omela ọra mee ọfụma akpọ onye omela ọra be anyị ma ọ bụ na omela ọra emere ọfụma akpọrọ ihe nke nwesị na ya bụ omela ọra igwe chileze eze dike bụ Ukwulu be anyị bịa n'iru onye na-eme mma na-emere nwunye ya mma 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 ana m ekele Chief Jude Nelson Duru akụ ezu mba nwa of Nnatọ Nwafọ Autonomous Community n'isi ala mba anọ nke dị n'Imo steeti na-ekene Paul Chidozie Nwalọ oyibo ọnụ ego nwana n'Igbo eze ndị Igbo na New Delhi, India, importer in all kinds of hospital equipment and food items. Onye ọma were ugo gị anyị na-ekene Christopher Nwalọ ọnwachi nyelu ugo awanga oyima awanga na n'Igbo anyị na-ekene kwesị